Igbo nwere ụzọ ma ọzọ, ekenekwa m. Alikere m ihe Ezeugo kwuo na video. Yes, alikere m ihe Ezeugo kwuo na video. Video is a video to remind people that na men of God are human being also. Men of God are human being. No people na like ịkpọ ịcall men of God out, mana imam ndị Hausa na-eji akpọrọ ụmụazị ndị Hausa edina ụmụazị eme ihe niile ha chọrọ ime. People are not calling them out. Ị na-call man of God out, man, step by your feet na church for the past 20 years. Kedu ihe ma a na-akọ dị? I'm not saying that men of God are holy. I'm not saying, I'm not defending anybody, but the level I ji push that narrative against men of God, ka ya sị na ha bụrụ mmadụ, ka ọ bụ ka ya sị na onye niile, 90% of Nigerian youth today na-eche ka ha fụ bad news against man of God ka ha wee wele ya to express their anger against the things of God. I repeat, 90% of our Nigerian youth today na-eche bad news against men of God ka ha wele ya wee vent their anger against the things of God. But come rain, come sun, people like us who believe in God and Christians, ma nke bụ eziokwu. I'm no longer a baby Christian like most of you na-eme na, and you will never hear me kparịa any man of God except na anyị jide gị nke na ha emeti ya ngwa ụmụ nwanna e na ede emeti ya ọna nsi wee dị against ndị na-azatakịrị gị weta ego ka e wee for pastor, weta ego ka eme nka. I'm still discouraging it and I'm still speaking against it. Ebe ọ bụla ị na-asị gị weta ego ka afọ pastor gbaba ọsọ, ọ weta ego ka alụ ọlụ gị ọlụ nka ka akwalụ gị ibu si there pụta. That place agbụrụ church. That is a shrine disguised as church. So pay attention na this video ka ịghọta ihe nwanne anyị nwoke na-ekwu regarding the act, the fact of na ndị mmadụ na call men of God out unjustly. And then in this video ka ọ dịkwanụ. Program. Anyị mechaa nwa obere program na oke n'ọlụ anyị ewu ịda akụziri ndị mmadụ. Onye chee ịda amụta, ọ na-amụta. Ịghọtana? We live in a world where anybody can claim to be wise. Ịghọtago? And that is why even ụmụ ofeke ji a inspire people today. Kedu onye nọ n'ụwa, nọ na social media today, enwere people na admire, enwere people ọ na inspire? Who is that, eh? Or even Bob nwanne Bobrisky fa, James Brown fa, all those guys nwekwa people fa inspire na this social media. Emeka the Star, kpọọ afa ha. I'm not saying that na I'm not here to judge anybody. I'm not here to judge anybody, but I'm just telling you that anybody can inspire anybody. Anybody can inspire anybody. Now, no nwere even ji wee bịa this morning. Enwere so many criticism against Nigerian pastors, and the reason kpatara m ji wee na-eme this program n'ụtụtụ a is that I watched a little bit of program Ijele mere this morning about Pastor Kelafa ya. Hey, Kelafa this man, Kelafa this man, Kelafa this man, this pastor who made that video maka this morning, Chris Okafor, Pastor Chris Okafor. Now, he did not just report some kind of things against Pastor Chris Okafor. Whether it is true or false, that is not what I am here to talk about. Ife m bịara ebe a ka m kwuo is o nwere so many criticism people na-enye, na-enwe against Nigerian pastors. Ha ji wee feeluo na those pastors adịrọ fit ide enye preaching or ide preach to people na pulpit, and na ndị na-ege ifefa na-ekwu amara ife, na ndị na-ege ifefa na-ekwu amara ife. Now, let us talk about this for the purpose of clarity. Let us talk about this maka na alụ gbaa ahụ ọwụla omenala, alụ gbaa ahụ ọwụla omenala. Now, na some lineup of okwu Ijele na-ekwu, Ijele was saying something like na pastor hụ na-agwa ya edine na nwunye mmadụ. But na ọ na-edina nwunye mmadụ. Na pastọ gị na-agwa gị akwa na iko, mana na ha na-edina three and some. Na pastọ gị na-agwa ya ezu n'ohi, mana na ha awụ ndị ohi. I mean, I can now quote all of them generally. So they keep telling you that na all those things ị na-eme, pastors gị na-agwa gị ga-eme, na ndị pastors na-eme. Therefore, because na ndị pastors na-eme, it is now enough reason for you not to listen to them. Okay, that is their point. Those days mgbe maid wiri gboo gboo, those days mgbe maid gburu gboo gboo na-eme mmadụ kpọta maid, ọ na-emesi maid ya ike, na-apampa ụmụ ya. Ọ na-emesi maid ya ike, na-apampa ụmụ ya. Maid ya ewe onye ya ada esi nri, maid ya ya ada asụ akwa, maid ya ya ada eme ife niile. Ụmụ ya arịlasị ya, a na-eme ha nwa ada dị nwa amaomi, all in the name of na na-emekwata ha. Now, at the end of the day, ụmụ ya na n'iyi, ụmụ maid ahụ abaala onwe ha uru. Ịghọtana? Now, ichekie kịta, kere onye gburu onwe ya mma n'ọkpa. Ọwụlụ nwaanyị filuru na ọ na-emewu maid ya emewu, ọwụlụ nya gburu onwe ya mma n'ọkpa. Now let me take it to all this aghụghọ a ụmụnne anyị na-aghọ na Facebook. Okay, I'm now talking to Ijele and some of our brothers, because ị ma na ha regroupụrụ onwe ha these days and ha domin ịgba ụka mgba, and anything o tekiri fa a fight against ụka, they don't care, provided na mentionụrụ afa pastor, provided na mentionụrụ church na ya, they will always be ready to talk, even when they are not supposed to talk. Ịghọtago? Ehe. Even when they are not supposed to talk. Ehe. So now, okay, share this video, share this video first, ka m wee kụọ hama m chọrọ ịkụ this morning, because na even chọrọ ịkụ this morning nwụọ hama ka m chọrọ ịkụ this morning. So share this video ka m wee kụọ this hammer. Ịghọtago? Ka m wee kụọ this hammer m chọrọ ịkụ this morning. Yeah? Ehe. Yes, so now gee ntị, mechie gị ahụ, gee ntị. Let's say that na pastọ gụ na-ezu ohi, mana pastọ gụ na-akụziri gị ga-ezuzi n'ohi, na izu ohi adịghị mma. Where is the lie? Ya, let's say na pastọ gụ na-ezu ohi, mana pastọ gụ na-akụziri gị ga-ezuzi n'ohi, na izu ohi adịghị mma. Where is the lie? Let's say na pastọ gụ wuo obu nwa, pastọ gụ wuo ọta nwa, mana pastọ gụ na-agba gị ga-atazina nwa ya agha agha. Where is the lie? Let's say na pastọ gụ wu gakwu aja, mana pastọ gụ na-agba gị ga-atụzi ụga. Where is the lie? Salvation is personal. Ọsọ enigwe ewu onye ruo ọ na-agba n'isi ihe. Your pastor can ne asịrị na etu esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Ọ bụrụ na nsị gị na your pastor cannot answer for you and you cannot answer for your pastor na elu eluigwe, i wee sị m na i believe ho na eluigwe do real, na o nweghị eluigwe ebe a na-eje. Okay, ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Pastor who commit a crime, can you go and answer for your pastor in a law court? The answer is no. So pastor who gwa gị ga-egbuzina mmadụ, Nigerian constitution condemned igbu mmadụ, constitution obodo niile condemned igbu mmadụ, Bible condemned igbu mmadụ. Pastor gị wee gwa gị ga-egbuzina mmadụ, which is na ọ gwara gị eziokwu. Pastor gị wee jee n'azụ wee jee gbuo mmadụ, emacha ya ikpe n'ụwa, amakwa ya ikpe n'eluigwe. Ọnyanwa wụ onye ya azara ọnụ ya, not you. Okay, so Ijele, now let me ask you, Ọnwụ na ị na-ezu ohi, will you encourage your son or your daughter ka o jezuwekwa ori? Ịfụta n'ebe nwata nwaanyị na-agba akwụna na encourage nwa ya ọ mụrụ amụ ya jekwa gbawa akwụna? Ịfụta n'ebe ọ na-eme? No. Ị afụ such people, they will always be strict around those areas ebe ha nwee weakness, because they know what they are passing through in those areas. They will never allow ụmụ ha mụrụ amụ n'afọ to pass through that same thing again. That's why you see them asị na ogbu mma ada ekwe ka mma na ya n'azụ. All love and protection, all love and protection. Yes, all love that eventually leads to protection, ka mmadụ ya eji wee na-edefend ụmụ ya, na-edefend nwanne ya, ka nwanne ya ghara ime the same mistake ọ na-eme. So that preaching unu na-enye ndị mmadụ, are you trying to say now, zuwezie ori because na pastor unu ezu ohi, gbuwe mmadụ because na pastor unu egbu mmadụ, dakpowe mmadụ n'ike because of na pastor unu adakpo mmadụ n'ike, mewe all manner of things because your pastors are doing the same? Your pastors are human being. They are human being who God has picked. At some point, o nwere ebe they say na the gift of God is without repentance. He can give it to anybody. He can use anybody. God can use anybody. That does not mean that na onye ahụ awụrụ na onye nsọ at the end, at the last day. Even ma n'ụwa ma n'eluigwe, ọsọkwa onye wụrụ onye na-ezu ohi, o nwere last day. Ọnya ka eji wee sị na ntu esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Spiritual and physical can not like this. You cannot separate two of them. You cannot separate two of them. So etu ahụ esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Pastọ gị ahụ na-ezu ohi nwekwara last day of izu ohi n'ụwa. Ọnya ka eji wee sị na one day, every day is for the thief, but one day is for the owner of the house. So aghọtaghị m ebe preaching unu na-eje. Ọnwụ na pastọ m uwe onye ohi, what concerns me? Ọ na-encourage nzuwe ohi? That is what matters. Ọ na-agba nzuwe ohi na izu ohi amaka? If he's not preaching to me to continue stealing, if he's telling me not to engage in the same way ọ na-engage, it is a good news. I have to pick it for my own good, for my own good and for my own safety. I grab that message. That's why eji wee say, sometimes forget about the messenger and focus on the message. Forget about the messenger and focus on the message, because a good message can come out from anywhere. A good message can come out from anywhere. This art of resistance, only people learn here from strange people, people they cannot buy into their idea, but the mode those people use will overcome more a certain life situation, they go and grab it. It's a message. It is a message different from the lifestyle those people they live. Share this video because it is very, very important. Your life is different from the life of your pastor. Your life is different from the life of your pastor. Your pastor will his own personal life to live. It has nothing to do with your own life. Look, let me tell you, we are all adults. Onwere onye amara ife dị mma. It is just all about always educating us. In fact, reinforming us, reawakening us for us to understand that we should make the right thing to be our way of life. It's not as if you don't know that n'izu ohi dị njọ. Anyị amarugo more than decades ago. But o nwere ike ọwụrụ na o nwere situation ị na-pass through, o wee wụ na ife na the only way out wụ izu ohi. O nwere ike ọwụrụ message nke enyere ụnyaahụ wive ya arrest you today. Ịghọtago? O nwere ike ọwụrụ yesterday's message ya arrest you today. Ya ejezi chetaba message nke enyere na bus mgbe isi Lagos abata last month. Ya eje chetabazi message nke enyere na church last 3 weeks ijere ụka. O nwere ike ọwụrụ a random message ịnụrụ n'ihu your house in the morning. Onye ka this gospel ji wee na-repeat onwe every day and every hour, so that At every given time, it will always remind you, strengthen you, reassure you na ebe a na-eje ka egwudo ọhọ na ife niile a na-epreachiri anyị from Bible. Some churches agụọ na Bible from Genesis to Revelation, mana anyị atakwa revisit ya, because na nne na-agwa nwa ya, "Nwa m, ezukwo n'ohi. Nwa m, ezukwo n'ohi," ịgwa gị ihe more than how many times and ọnụ gị, mana ị ka ya ahụ ihe eye na ntị, because ị maghị situation of onwe at that moment. You don't know the words a na-filter into his or her ear at that moment. You don't know what to. These days now, social media wụ the highest deceiver, also kwa different election people. So you can either use social media positively to your advantage or negatively to destroy yourself. It is a choice. Onwe ndị ya wapụta ife ha na-enene na social media. Let me even say it, social media is the main reason why ụmụazị nọ in their 16 years, 14 years, 17 years ji adụ depressed because they don't have money. Now tell me, those days mgbe anyị ka nọ within that age, kedu ife na-abọda mụ na ya? Gwa m ife nwa 18 years na nwa 17 years ya ejidu depressed, take it to drinking alcohol, take it to abusing ọgwụ ike, because he is trying to crack his head on how to make money wee dụ ka ndị metinye at the age of 16, 17 years. Mana o jezie na social media, ọha afụ kirikiri ụmụazị na-emove little little innovations and great ones na-emove the world. Ọha ejezi afụ ụdị ahụ ife ọ na-afụzi iwu na nwata nke a go GLE gosi ka ihe de GLE baby. And that is where that message Kosharisi kwuru that day, where he made mention to money na water slang, say chief priest, because as far as Kosharis and chief priest is concerned, I can relate chief priest to the 14, 17, 18 years kids. Now, I'm not saying no. I'm telling you, looking at their levels in all ramifications. So meaning that Kosharis is in a better place to advise him. But the moment the cause nyere that advice, chief priest misunderstood it, and a lot of people misunderstood it because of the age and generation anyị nọ na. Because of the age and generation anyị nọ na. You see? So social media is a tool, and that's why for as many as you feel that there are so many changes you can bring, come into this social media space. For the more enwere voices speaking hope, voices reassuring people that uprightness can pay. For as long as na-enwelu voices advising people to still maintain their discipline, there are people who are listening. But if we allow those deceitful voices to overpower the sense of reasoning, you see, that is why you see a grown-up man celebrating Pella and Jarvis. Kirikiri ụmụazị ka na-awụ ahụ n'afọ n'afọ enwebụrụ ife fama ụmụazị supposed ịda think ahead ahead. They now restrict themselves to one kind nonsense relationship I don't understand. Ifu mmadụ, ifu mmadụ ọnọlụ those days, eh, o nwere aha one ị ya anọ anyị agwa time ihe eji apụ, gba time ihe eji abata sisi kudo n'ụlọ a ịma na afa ụsọrị. Where are those values? Ada emeghe na nwata ahụ ya dapụ apụ. Ife eji eme ya ewu ka ọ ya mgbe nwata ahụ ya emecha biri nna ka ihe ka ụmụ ife niile ahụ wee nye aka wee prepare ya for the future. O nwekwara nke akụziri anyị be anyị na ọghọ ife ọwụna gologo ka ihe eri. It will also prepare you in the days of lack, i wee mara na life dị ụzọ and na life dịkwa ụzọ. There are so many lessons that we have lost because of this deceitful guys ju na Facebook these days, deceiving people. And ịma na Bible kwuru na ụzọ ịna n'iyi dị obosala, ọ dị obosala. People always love to listen to destructive messages because it always help to relax their conscience. It always help them when they are nervous about something. Ha nụ ha message ya, it will relax their mind 100%. After all, is it only me? People are doing it. It is normal. People always want to hear that message that normalize atrocities fa na-eme. But what if they keep hearing more of that message na-agwa fa na ife ihe mere adụrọ mma, na ife ya emeghị? So they are trying to suppress that message that appeals to our conscience. So share this video, because this message na-enye gị tata dị very important. We need more people. We are not sent. For ndị na-asị na we are not sent, I just know what is right. Even if I'm doing what is wrong, I just know what is right. And what I will always preach to my children, what is right. Even if I am doing what is wrong, I will always hide it away from my kids, because I will not like them to emulate what is wrong. Ịghọtago? Ọ karịa ihe etu ahụ. Mana mmadụ pụta na Facebook, ọ sịghị na pastọ gị na-eme nke a, why not na-epreach ihu nke a? Kere ife ị na-epreach nwa gị? Oke ngụnwa wu ijere kịta, ngụnwa wụ Mathias, ngụnwa wụ ndị niile a na-ekwu ife a, ọ ife niile ị na-eme ka ị ya encourage nwa onye mmewe? Ana m ajụ gị ajụjụ. Ọ life niile ị na-ebi n'ụwa ka ị ya encourage nwa onye biwe? Zara m ajụjụ ka m wee manụ. Ọ ife niile ị na-eme n'ụwa ka ị ya encourage nwa gị bụ enye mewe? Asị ka ọwụ o nwere ụfọdụ ife ị na-eme maka ife ijele ji threesome wee na-ama atụ ihe eje na encourage nwa sịrị anya pịawa three and foursome, mana ị nwere ike na-apịa, ị na-ezonahụ ya ya ihe adụnụ unfaithful to their mother. Ị na-encourage kwa nwa sị anya dụkwa unfaithful to nwunye, ị ya ada ezonahụ ya ya nọ. Ehe, ọ karịa ihe etu a. Ehe. So you see? Eh? So I don't understand what is all this about trying to use the life of pastors to measure integrity, trying to use the life of pastors to measure 180 square meter. Everything you know, you remember. Yeah? He uses life of pastors. See. Now, they now have to use your pastor's life to judge you. They have to now use life of pastor who will judge you. Because click on like and love. Share this video. I like on etu a. Emere program nwere isi ana report ya. Aghọtaghọ m reason ye. Agogo m unu. Allow messages to fly. Onye mmanụ nke ọ chọrọ ya kwelu. Eh? Click on like and love and share this video. Message are very important because a na-edeceive people. Ụkọchukwu chọọchị m kere ife gbasara m na life ụkọchukwu chọọchị m. The what ife m ma jụ onwe m owo message ụkọchukwu a na-epreachiri m, ọ na-edeceive m ka ọ na-enyelu m aka? Ụkọchukwu apụta, ọ na-agwa m mewe ife dị mma, atụ na ụga, ezu n'ohi, agba na ama ụgha megide mmadụ ibe gị, nyelu mmadụ aka, show love to people. Even if he is not doing that, ife ahụ ọ na-asị mme ọ the right thing, even though na ọ na-eme nke ahụ ọ na-eme ọ the right thing, ọnwụ na ife ọ na-eme o the wrong thing, mana ife ọ na-agwa m mee o the right thing, then I will leave him for God to judge him. Faith bute where men will judge him, which is ọnwụ nọ na-ezu ohi, ụbọchị aka ya akpara ya, men will judge him first before God will judge him. When men judge him, we will collectively follow the judgment of men, because then we constitution na-achị obodo a, which must be interpreted by men before ịlụzie eluigwe ebe Chineke ya ekpe gị ikpe nke aya ya ne. So all this, your pastors this, your pastors that, your pastors this, your pastors that, pastor ụ na-ata nwa, pastor ụ na-eme nke a, pastor ụ declare fasting, onye eme oje na-eri akpụ. What is my business? What is my business with the life of my pastor? I'm asking you. He's a man. He's a carnal human. In fact, ọbala na mmiri dum n'ahụ na-arụ nụkwa n'ime ahụ ya. Enwesịrị na ọ ya aṅụrụ nwa ọkwọ n'azụ iyi, because na nwa nwere ike ịpụta were aka kara ụtụ mmadụ o wee wee. Pastor m wụ an adult that has his own private secret life ọ na-ebi. What is my business with the life of my pastor? Ana m ajụ gị ajụjụ. In fact, to some extent, nwa uruzie 18 years wụrụ an adult, i wenatawazie aka n'ụfọdụ ife, because at that particular age, ife ọ na nwa ahụ commitiri, o were aka mgbe ahụ ka ọ ya aghọta message niile ahụ ị na-akụziri ya mgbe o pere mpe, ife niile ahụ ị na-agwa ya, nwa m emena ife a, nwa m emena ife a, because oge ahụ onwe ife committee na school, asa eji ekpọ parents e onwe ife o mere, asa kedu nne mụrụ nwa, onwe ife o mere, asa kedu nne mụrụ nwa. Mana ebe a nọ kịta, onwe ife commitiri taa, ị ya sịkwa kedu nna mụrụ nwa. O nwere ike ọ bụzie ka ije gwa nna m ka ọ dịkwa aware na aka na-aba aghọgo m otu, mana polisi agha asịsịsị jee kpọọ nna mụrụ nwa. Judgment will be passed whether my father is there or not. So I want to understand, kelee ebe unu na drive je when you tell me that my pastor na-ezu ohi, or onwe pastor ejidere ebe o gburu mmadụ, onwe pastor ejidere ebe ọ dakpuru mmadụ, onwe pastor ejidere ebe o bu nwa, onwe pastor ebe ejidere ebe o mere one or two things. Unu achọ ka unu werie wee o nwere onye ji life ga ajọji nwa? What are you telling me? Ụfọdụ n'ime unu, anyị ụmụ unu as chronic thieves. Should we begin to judge your children because of your character? Ị na encourage ụmụ ozugbo ohi ịnwa ahụ afụ parents na encourage ụmụ ha. So, and that is where I fear for parenthood of this generation abane. Ọkwa ifu this generation abane, hey, reke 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 shabababari bobobobobobobobo, the kind of ụmụazị I raise in the near future ya do very terrible, ya do very terrible, because ọ na this state ka ya afụ ebe nna ya akpa igbo kpa nwe ọṅụrụ alcohol chebe nwe. You can only see it in this generation, because na that core Christian value that helps to alert our conscience into knowing that na ife awụ ife ihe eme na nzuzolo, na ife awụ ife ihe eme na ife, maka na ime nke a na ife na ndị look at how people will see you. Ọ ka mma na imerie n'ọchịchịrị, ọ wụrụzie between you and your conscience. These days, enwerozi anything dụka between you and your conscience. People nya Matthias fa na ndị otu fa na-akụziri people akwụkwọ to throw away their conscience. Ife niile ahụ akụziri anyị mgbe anyị pere mpe, eji Bible na-akụ ya ihe na ntị. I have said it oftentimes, even if you cannot read Bible because you want to make heaven, read Bible, because it is a book of law that will model your character. Bible has never for one day said that we are all perfect or there is a perfect human being. He said we are all imperfect, working towards perfection. Bible is a book we always have at our disposal. It is in our car, it is in our house. We listen to it everywhere more than we listen or read the Constitution of Federal Republic of Nigeria. So Bible is more like a household book that will help to model your character into that perfect human being you are looking at. It disconnect you onwe, disconnect your ụmụ, disconnect ya ndị nke from ide gelu that words of wisdom, okwu ọmụmife. It disconnect ụmụ. Even if you cannot read it to make heaven, read it to model your character, to model the character of your children. Unless na hapụkene ndị ya asịghị na akụkọ nwa na-akọ na Bible wasị na akụkọ nwa na-akọ na Bible wasị. Chinua Achebe can write a fiction story. At the end of that story lies the lesson. Kedu ife ijizi eneke ntị ọba achọ ebe akụkọ eneke ntị ọba do na nwelu lesson at the end? Read it. All these story writers, some of their story ha na-ede wu based on fictions. It may not happen anywhere, yet it reflects a true life story. Yes. So ha dechaa ya, okay, ha dechaa ya, at the end of the day, a full lesson, yeah, a full lesson though at the end of that story. So even if Bible is a fictitious book of fictitious book or fiction based on fiction or based on story that does not exist anywhere, because I always like to meet people at that place where they are. Let me now stop arguing. Let me agree with you. Now, Bible a storybook. What is the moral lesson of every story in the Bible? Now, Solomon nwere how many concubines? He's the wisest king. At the end of the whole story about Solomon, what are the things you learn from it? Tell me. Na Abraham wụ nna ọha. Anna. Ne, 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 ne. Okay, the story of Moses. Moses lead the people of Israel out of Egypt. But eventually, he did not get to enter that promised land. What is the story there? Onwego so many stories, real and true life stories that happened just like that of Moses. That is why in USA, na ọwụlụgodo na Bible wa akwụkwọ mmadụ ji aka ede, that person must be the greatest philosopher of all time. The greatest philosopher of all time. The wisest man that has ever lived and existed. Because even before technology came, even before we I get to this jet age, I know ne. You got to go. You got to go. So that person must be the greatest philosopher of all time and the wisest man. Because before technology bear to this stage, they already know more than 150 to 200 years ago. They have already analyzed and predicted what will happen today, even in this jet age. I know. How were they able to do that? If not through the inspiration of the Holy Spirit, who sees tomorrow. I say, God sees tomorrow. In fact, he sees beyond your heart. You got to go. So, what is there to be proven? Some of textbooks say edelu adrozi fit school curriculum erugo hancha niile out because he fit ozi into the perfect age anọ na or the age anọ na. So some of those books erugo out. You will not go to any school now and see people ha na-agụ Chike and the River or ụfọdụ ife ewepụgo ha because now amarugo na enwere more sophisticated textbooks nwere ike ịmachi the brain of ụmụazị. Amụrụ kịta, but Bible still remains the same. Bible still remains the same. Etu ahụ esi wee dee, a na-enwe constitutional review, e wee sị Constitution of Federal Republic of Nigeria as amended. Who has ever amended the Bible? Nobody. The same Bible ahụ nna nna ha na-agụ more than 100 200 years ago ka a ka na-agụ today, and it still perfectly fit into the teachings a na-enye today. Akụgboghị mmiri okwu ahụ anyị eme mgbanwe. Etu ahụ okwu ahụ dị gboo ka ọ dị wee ruo tata. Are you not thinking? Are you not thinking what is so special with this book, that the words in this book has remained solid for decades away? Anyị ka na-agụ today, aka na-agụzie the same preaching ahụ still fit perfectly. In fact, the more chi na-efo, the more clearer ife dị na Bible ahụ na become. The more chi na-efo, the more clearer ọ na-adụ, the more a lot of things dị na that Bible na-abịa into fulfillment. O wee sị na kama ife dị n'akwụkwọ nsọ agha ya abịa na mmezu ka enu enigwe n'ụwa gabiga. Ifuru ife niile dị na Baịbụl ka ọ na-abịa na mmezu n'ihu, ị ka nọrọ na-esi ngọ. Ngọ gịnị ka ị na-esi? Even if you don't believe na heaven is real, wolu some of the things dị na Bible wee malụ na-enwere na ebe a na-eje ka egwu duo. There is life after you die, I strongly believe. Now you should be worried about kelu that life. What can even that life hold for you? Even if it is not for you to make heaven, you now think of life that will begin, things that will begin to unfold after you have gone. For a lot of people who mgbe ha nwụrụ ka egwu bidoro. What is that legacy? That legacy can begin to play another generational blessing or curse. You got to go? Yes, but we have been waiting for Jesus since then. Why him never come? O teena na ichebere n'iyi ego Rolls Royce. Why na igobughe? Ịghọtago? Ana m ajụrụ gị ajụjụ nụ. Can you man? There are so many life nọ n'ụwa na-agụ since. Why na live with that life? Have you given up? O nwere ike nne na-eketa wụrụ a 40 years old man. From your 20 years, you began to have a dream. From your 15 years, you began to have a dream. You continue chasing that dream. You have not given up. You have not for one day reminded yourself of how long you have waited for this dream to come to pass. You have not for one day given up on yourself that this dream has not come to pass. See Jesus Christ and heaven as that positive dream you will always work to actualize. Ọ karịa ihe etu a? O nwere another ụsọ ọzọ? Or Jesus Christ wụ the only thing ị na-eche since he give go up? Yes, some of you, your three generations away egotanwuo bicycle. Your two generations away, mba, your forefather, your great grandfather egotanwuo bicycle. Your grandfather egotanwuo bicycle. Your father egotanwuo bicycle. But today, igotara moto bi nna gị were moto na-eme ọgọ. So if your great grandfather did not give up, yet they continue going through life until they gave back to your grandfather. Your grandfather stayed almost how many years and by he still did not achieve that level of success. He still did not give up. He gave back to your father. Your father also stayed and maybe by at the age of 95. O nwere ike ọ wụrụzie in his own generation ka Jesus Christ ahụ bịara, which is gonna ka dream ahụ ha nwere, ọ wụrụzie ngọnwa nwa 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 ha wụzi onye actualize that dream. See that as that Jesus Christ and that heaven we are talking about. If you see it, you still be positive in your thinking. You still like to remodel your character. You still like to work toward perfection. You still you see. Am I making sense? Am I making sense? So some logic ụfọdụ n'ime unu na-ewota, I don't understand. Ịghọtago? Some logic ụfọdụ n'ime unu na-ewota into this Christianity, you now want to use Christianity to be now the center of every single thing na-eme na Nigeria. It is very sad, very, very sad. Ọ na-ewute m na this program na mma end here because enwe something I need to handle now, but we are going to come back because this thing is getting out of hand. Matthias, ogo ono ogba na ifa your pastor, your bishop, your pastor, your bishop. People are not even judging your children because of your character. Your character is very bad. Your character na-esi isi dụka nkakwụ. Yes, as a father, mana oge ọbụla your pastor, kedu ife concern mụ with the, okay, onye omenala bụ ụzọ eziokwu kịta, kedu ife concern m or life Matthias ka ha ncha na-ebi ha wee ghara inwe Akụbụeze 1, Akụbụeze 2? Ụfọdụ n'ime ha, they are living below 100 naira every day. You could see them. Ekwugo nya onye ọ dụrụ mma anyị eje malụ 2 cups of rice, malụ 1 cup of local beans, were groundnut oil ekechiri ekechi, eke magi, kpowi ihe ekpowi. Onye ọ dụrụ mma cannot do that. So what it means is that 80 to 90% of people na-abịa that your omenala bụ ụzọ okwu asị na ọnwụ church are living below 1000 naira a day. Yet we have not used your life, Akụbụeze 1, Akụbụeze 2, four story building there, two-story building there. We have not used your life. The other day they were all celebrating upstairs. He posturu mgbe ị nara ụlọ Christmas a year today, ị nara ụlọ Christmas t duplex ebe ị na-ekwu na ọ Jesus Christ emelugo nka. They were all shouting, but these are people, ụfọdụ n'ime ha na squat na Lagos, ụfọdụ n'ime ha amabụ ego na a na-ele one trip of sand, yet they are positive. We are not using your life to judge them. We are not saying that your life must be the same as their own. We are not saying that. We are not saying that they must measure up to you because you are their bishop or you are their preacher. So why Oyejiwu, every life of a Christian must be measured by the life of his pastor? Why? And just like somebody the they now have now switched Christianity to be the government of the day. That instead of them calling out the government where it is necessary, they will cowardly rush to call Nigerian pastors and Christian. I don't want to vibrate out of order. The other go. So sad. I have to end this broadcast. But do not allow them. Go to church. Go and listen to the word of God. Any declaration, receive it. If your miracle locate you, go and thank God. Yes, go and thank God. And why thanking God? Don't forget to appreciate your pastor. Appreciation is real. We appreciate people so many places. Onwere other appreciate people. So you have not committed any crime when you appreciate that man that is helping you to build your spiritual life, to build your moral upbringing, your morality. The man that is helping to keep your conscience na alert. Do not fail to appreciate that man. If also fafa na-ekwu na-ewe fa ndu onye kwucha anya kwuola onwe ihe, onye kwucha anya kwuola onwe ya. You gotta go. The life of your pastor has nothing. Only iji because of your pastor jedewe ụka, iwu efula efu. Only iji because of ife a na-agwa ndị pastors na-eme taa wee were ejedewe ụka, ife iwu ewu. Yes, ife iwu ewu, ife iwu ewu, because na nwa iwu n'elu ka isi ebu nwa, n'elu ka isi etriti mama ha. O nwere ike onye jenuzinu nwaanyị, mana nwata rugwo oge ọ ya anụ nwaanyị, o je nụọ nwaanyị. So kedu ife wu your business with the life? Follow the preaching, unless na ọ na-epreaching unu ife ọjọọ. Mana ọ nwụrụ akwa na ife ọ na-epreaching unu wu ife adụ na akwụkwọ nsọ, you need to be in that church. You need to be in that church. Yes, ndị na-asị usoro okwu ọnụ m esoro omume m. Okay, ị chọrọ isoro omume m, hapụ okwu ọnụ m. Ngwanụ, trailer na-abịa, nsị gị na-ekwe trailer ka ọ na-abịa, apụna, apụna, kwụrụ dị ya ka trailer rịa gị elu. Ee, ọsọkwa enye na m gwara gị pụọ, mụnwa apụghọ, kwụrụnụ maka na m ụkwụ. Ka trailer ya mụ na gị elu, ọ ka alụghị mma na isoro okwu ọnụ m pụọ. Ya wụrụzie na-enwe only one casualty. Ana m ajụ gị ajụjụ, ma ọ bụ nsị ga-ezu n'ohi m bụrụ egbe jebe bank, bụrụ egbe so m nụ ebe ọ usoro okwu ọnụ mesoro omume m. Mana amụọ na soro okwu ọnụ mesoro omume m, the perfect teaching in it. It is a perfect teaching. You can only follow okwu ọnụ omume say do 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 positive, mana okwu ọnụ do positive, omume do negative. Take the okwu ọnụ for your own positive change. Leave the omume, you don't need it. Yes, okay. Diamond Bank, okwu ọnụ ha awụ, "Our banking do okay, our banking do good, come to us and have a best experience," and it is happening. Keri ife concern m with character onye nwe bank ya? What is my business with character onye nwe bank ya? I go to Nkwọ Nnewi jegolo afịa. Ke ife concern with chairman motor pass or chairman machine pass? Eso ha nọ na union. Ke ife gbasara m? Eh, Tino onwe na shen. Let me go and attend to something very important. Eh, I'll talk to you people soon. Eh, this is Ezugo signing out.